mana nke abụ iguru n'egwu na ọka na-agbado odogwu na-arị elu okorobịa ọwụ na-asị n'ala Igbo ga-eche anya na-ekwu ichebe ka ihe esi wee bara onwe gị uru ka ihe esi wee mụ ife maka odogwu ọwụ na ya arị elu obi ihe esiriri ike kokenere na odogwu aka ngwa ka mgbadowe mkpọkịtị na-ekwuru ọbịa dị keteghete mkpọkịtị echekweta eke na mma ka njụwa maka na o jere ụka nata oriri onwekwe ka esi zụa ọdịrị okwu arụsị ya taa akwụkwọ elu onye n'igwe amara nke ka ụtọ ọkwa eziokwu o mere ha ebebere ike ndị ụka emebe anyị ife ụka bịara n'Igbo hụ na anyị na-ekpere Chukwu maka na nwoke bụ nwoke na n'Igbo pụta gboo o jide ọjị n'aka o jide ọhụụ n'aka kpọkuo ndị iche ebe anyị Igbo kwere na ọ bụ ndị nwụrụ anwụ na-ahụ Chukwu anya ọkwa eziokwu ndị ụka arụzi ọkwụ ọjọọ ekwu onye ma ọnụ n'ara na ọ na-awa n'afa eziokwu ịkpọkuo ndị iche ebe akwaruo Chukwu ndị ụka sị na ndị iche ebe anyị bụ ikpere arụsị anyị kporo ndị iche ewu na-aga n'ọbịa ndị dara nzuzu kporo ndị iche ebe anyị wee n'ọbịa ndị ụka họrị anyị jezi ebe ndị ọcha kpotere anyị ndị iche ebe ndị ọcha onye nọ ije na Igbo kpere ekpere ọkwakuwe Pọl dị asọ ndị iche ebe ndị ọcha Pita dị asọ ndị iche ebe ndị ọcha ele enwe na ọbụrụ edochie asị ga-akpọzi na edochie ma ị ka na-aba aba edochie ọkwa nsọ ọkwa ọjanana okwere na Igbo dike akwụkwọ bụrụ zigo nnọkọ mmanwụ etere n'ụkọ mmanwụ ekene ọnụ ebe m na-eche echekwere nke bụ aka na na-abịa saka nji akwụrụ ụmụ ewu ibaba na-eri ebube dike eji m akpa nkapụ wee bịa tata nkapụ ọsọ amakpa maka na ọhụrụ akwa dibịa mma na ịda n'ike taka iji ekiri mmanwụ Igbo na ụlọ azụgo eke zụọ ya zụọ awụọ zụọ nkwọ taka ụnụ ji azụ ọgba ụja ndị Igbo hụ mara abịakwere isi ndị igwe o nwere akụkọ nji akọrọ ụnụ biko ngọngọrọtọ ngọ ọnụ onye nara ori n'obodo ya bụ ikwe iwu ogori nne nwaanyị tụcha ime ya kwụsị mkpụcha maka na ọ na-arụ nne nwaanyị tụcha ime yizekwa mkpụcha na ọ na-eme anyị ive ogori nne nwaanyị si agụrụ jewa ọmụgwọ na Lagos wee ruwe na ọya nwa na abụọ na-akwado ịna mepee mma na-edobe akwa akpọrọ wọdrobu nefu anya mkpụcha wee karịa ọkpọ ya chinyere nwa m eye na-eji nna wee na nwa ya si ama akwa ahụ ụkwụ ma gbọbịara iri n'ive ịmakwa anwa jee na ụmụ okorobịa adọ gị aka n'akwa nwaanyị kpọọ ya nwa m si ụka nna gị anaghị aja esiche na n'aka gbuo nna bụrụ moto aka m ji ejekwe na Abuja ejiri ewu ezikata ọnwụ na-egbu nkịta ọ na-ekwu enu isi nsi ka njukene ọkwa ka ogori nwaanyị ji kwado hụ na chịrị mkpụcha wee wunye n'ahụ doye na akpa nataruo nchi mbọcha ahụ igwe akwa mere nja ka ahụ dịchiri ezi nwaanyị kwado ahụ kwadocha so ụmụazị kporo ede ekpori na okpo ebube dike ekporo ede ekpojuo ụkpa were nnukwute pawuda dee na ụkpa were gbazie elu were sime iyi n'aga simibe ebe nwa okporo mkpụcha wee konye mkpụcha wee be ebe nwa mkpufuo ya n'ọnụ wa na ọ bụ ere esi emara simeda aka mkpuchi ogo ọkpụrụ simi wee dota jehuzie abante jebere onwe ya ọhịa ebube dike ọkwụ ọjanana ma Chama John nnụnụ ọhụrụ ukwebe akụ ekene ụnụ ana na-abịakwa ebube dike nya ka o jere mkpụcha bara ebe nwa obinie ka o jere ọhịa wee nye aka wee jide ụkpa osi ebe nwa gbogotekwuwe nke ahụ ọ na-eje abịa oke iburu nke zuo n'ezi ọkpọ ya nne tinyere ọ bụ nke ịgbakwa ọtọ wee je abịa ọkpọ ya nwaanyị je ha ghọta civilization na-abịakwuo ka agba ọtọ eje abịa ebube dike ọkwa ya ka o ji jeru ahụ igwe agwọ mere nja ka kebe pawuda akecha hụnatachie ka ọkpọkwa ede ife a na-eyiri akwa wee gbaa n'ama onye ahụ a na-akpọ ogbu ọgaranya ọrụ ebe tere aka n'eti anya ọkụ na-abịa n'anya mkpofuo ya n'ọnụ ọjụrụ agụrụba anyị ọ na-adala akpọ na ede akpọnyekwuo ede na ebe ada abịaghị akwabịada na-eji eji ahụ ọta akpụrụ ede naba ọcha ahụ ọzọ ahọtabakwa ede ka a na-ekwu ete ka aka ọkwara nne nwaanyị dota na nara ịda nwaanyị na-ana mkpu wee tibe onye agha warịa n'Igbo mgbe e ji mmanụ ọrụ mkpu ka ọ na-eti ebube dike ogbu ọgaranya ejere onye nke a na-eje eje agbata ka ebe ọsazi ọgụ nwaanyị tigharịa mkpu dike jukena n'ihe o tiri na mkpu ejere bịaruo ọ bụrụ na ara ite akarịa n'arọ mmiri ụta akịdị karịa nke ọka nwaanyị tie biko hapụzie n'ihe nwa bakpo ahụ na-eme ebube dike na-etike na ọbịa m n'isi mkpọdụ eji m ekpokọwa
natara ka mkpọpụta dike ndị kelele mmanwụ ahụ etiri n'ụkọ mmanwụ ụtọ asụsụ Igbo ohu onye na-ebi emekwa odogwu onye ahụ na-eme nwatakịrị ji akwụkwọ tata ọpụta Igbo gụsie ya ike n'eziokwu ebe ha wee gbawanye m ọsọ sọsọ ya nọzi m dị ka nkọrọ m nke mere eme esi ọgbarụ ọkụ ọnabagbuo sibere na ekwensi kedidi ya ndị ọzọ niile onye hụrọ mana ife na-emebe anyị gọọmenti adịghị echetekwa ndị na-eme ka Igbo dịrị anyị na mma nekwa ohu onye kụkenere n'ihe aka ndị na-edu ọfa na-ata ebe ka ọ dị ike nke mbụ na okwu ka na-ekwu ya ọ dega akwụkwọ karịa otu narị n'asụsụ Igbo mana onwe onye chọpụtara anya m ife biko agụna ole ka mmadụ na-ekwudozawa na ogbu akụ ka njụwa ebubere ike n'ihe ya adịrịrị biko unu were eke n'aka kpọwara n'ọdọgwu ọpụ ọja kpọrọ ya ka ọ bịa kene ebe ka ụdị ike nzeti na-edo ọfọma ata ọgbagidere anụgba aja ọsọ agba ya aja egbe omenala Igbo na-agbaziri anya ọsọ ka ama na ihe akpụ ya egbe ka ihe ahụ ya biko ka mara n'ọnịbọ ya dike sorokwu ya n'azụ maka na ọ nwere ife na-akwụ ife amakwudobe ihe ọkpụ eziokwu ebubere ike nene n'odogwu taka o ji awara anyị okwu agbakwa anyị ere esi atụ mmanya ọma dịrị anyị na mma maka ndị na-ere wete mmanya ọkụ asị na ọ bụ nsọ chehụzie na ewu awụna nwere nke na-eje n'obi nwee nke na-eje n'ọbịa nwee nke a na-akwụ eri na nwee nke a na-erikwu eri ebe ka odike Igbo ka m were ike natabakene na nnukwu mmụọ na ọkarịa na ọgbọgbọ nwaanyị amarụrụ ọgbara agbakwa eziokwu kama mmanwụ ya hụ mmanwụ ya ejebe ebube dike ejere m agụrụ omume mmanwụ ebe ka odike na abịa ejere m agụrụ omume mmanwụ mmebe mmanwụ na agụrụ mechaa ụmụada agụrụ nekọta m anya sịele nsi eme mmanwụ na ọ dịba mma na ndị eje ka nkụziere ebe mmanwụ ebube dike sị kama nwaanyị ya ama mmanwụ achịrị ma nwuru zuo ya ọkụ ị na-ekwe n'aka ga-ekwe ntị na-echekwara m anya sị kama m ji esi ọwụrụ ọkụ ka mmanwụ na nwaanyị mara jikwe mma maka omenala anachapụ mana tupu nwaanyị ama mmanwụ ebe ụzọ tụrụ ya aka na aga n'ọdọ ka mmanwụ agbajere onwe ya